lekwa na ụmụazị agbakwu onwe ha n'ọsọ ọsọ nke egwuregwu ọsọ nke ka a akpọ ọsọ ndụ agwụ ike hey look at Jesus enweghị ihe omere n'igwe my only concern bụ chakwa bụ ihe oriri ndị mmadụ na-eri chagị na-asa azụ ụlọ What are you talking? What's your science? What's okay? Oh, question brain. Everybody do a question brain. Ibo Chinyishi. Ay, ay, ay.
ọdịnị Nkechi ọdịnị Nkechi chọrọ ọdịnị ọdịnị nwayọ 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 ebube agụ Lechago. ebube agụ Lechago. ebube agụ Lechago. mba hapụkwara spika lọ spika ka m ji alụ olu m ebube agụ ebube agụ ebube agụ ebube agụ Nnọrọ m ibe. Nnọrọ m ibe. Ka na ọbịa ha na-esi m ibe wala. akwụrụ asị na nwoke ọbụla na-anyụ amịrị nwe Akwụrụ